Eze-Ana Ugochi tubelu. Nwoke ọma na oraifite. Ị ga-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma gị ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma gị ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu tempụl. Ọ ya adị. Maka na eziokwu anwa jaja. Ndị okenye ga-adị. Fọnta mbaki. Ndị ochie ga-adị. Fọnta mbaki. Fọdụ asị kara aka. Ọgọdị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma. Buru Baịbụl bịa. Akwụkwọ akụkọ. Mepekwa chọọchị fa. Obodo ụka abịakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana sị na ọma mme. Ọdịnala amanwụ. Ọmanwụ jaja. Oge ọbụla ọ na-eti. Ọ nọ na nkụzi. Chukwu abịama gbago ume. Ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Aka m bụkwa onye nke gị Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwa onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taata n'oge awa nke eziokwu. Isiokwu anyị ji wee bịa bụ ọgbọ na-eweta uke. Ndị ọgbọ na-eweta uke. Agbọrọ Ogbonuke. Achọrọ ka m breki etu a ka m wee kọwara gị ihe ịmaghị. Maka what you don't know is already a mystery to you and not to all. Mana before ngaba n'iru, ndị ọbụta abụ izi ha na-esonyere m n'oge awa nke eziokwu. Afa m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Afa njichi ọzọ Eze-Ana. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Then ka anyị gaba n'iru n'isiokwu njibịa n'ụbọchị taa. Ụbọchị taa bụ nkwasị na nkwa ya pụtara anyị ihe ọma ma kwụpụtara anyị ihe ọjọọ. A sị m echeche ihe ọjọọ ya eme ya ma onwe. Nneka Ijele nnukwu nwaanyị ekele gị ụtụtụ ọma. A sị na taata ya mara gị mma. Na-ekelekwazi ndị ọzọ sonyere anyị n'oge awa nke eziokwu. Ma ndị a kọmentị ọnụ ma ndị ji anyị eri. A sị na ọ ya gaziri ụnụ. Isiokwu njibịa taa bụ okwu gbara ọkpụrụkpụ. Mana gee ntị ka ịghọta ihe ị marọ. Mana bifo nga n'iru, ọkwa dị mkpa bụ ihe ị kwesịrị ịma. Ọkwa dị mkpa bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Jun ga-ebido na Jun 6th. Last kwa 14 days kwụsị na Jun 19th. Ndị na-esonye bụ na ya bụ aja amarago ka esi eme, mana maka gị bụ onye ọfụ
aja mbunye elu aja epụta ihe aja esigo na ya bunye ọtụtụ ndị mmadụ elu ya bụ aja bụ aja anyị na-achụ to entities of powers ya na aja anyị na-eji na-achụ na mmiri etu aka ya esi mee nke ọnwa ọ aja anyị na-eji eweta the prayer request ndị niile so na ya bụ aja present here to entities of powers ụbọchị anyị ga-ebido so ndị niile sonyere na ya bụ aja ga-enweta the starting ceremony ụbọchị anyị ga-emechizie mụnwa ga-agada agazi na temple na-achụ aja na-present their prayer request to the entities of powers ụbọchị anyị ga-emechizie ga-abụ 19th anyị ga-eje na mmiri je chụọ aja ire ọma n'isi mmadụ niile echefukwana na distance abụrụ ebara ya ebe ọ bụla ị nọ ezugo ka abụrụ ebara ya ị nwere ike ịjọ na ya bụ aja ayiri n'igwe maka akọwago m the benefit aja a chụrụ n'igwe denụ anyị mesizie nke anyị batazi na temple bịa gbuoro entities of powers dị iche iche anụ dị iche iche gbukwazie eburu n'ebe nchụaja wee mesara aka anyị anaghị esho ihe ọrụ na soshal midia sọ ndị niile sonye na ya bụ aja bụ ndị ga-enweta ihe onyonyo ya bụ ihe na WhatsApp nọmba ha mana maka ndị ọzọ no maka na ọ dịrọ necessary isho ihe ọrụ na soshal midia then ọ bụkwa na ị nọ nso chi ịbịa sonyere anyị n'ụbọchị anyị ga-achịkọta ya ịbịa kwuo anyị emesara aka ụbọchị ya ọ bụrụ ihe ị kwesịrị ịma gbasara anya bụ aja anyị na-achụ kwa ọnwa kwa ọnwa then mkpu ọnụ ị nwere ike isonyere anyị n'ebe ọ bụla ị nọ all over the world echi isonyere anyị forward 3 prayer request gị mee donation token to the account number chat them na WhatsApp ka m gwa other details I need from you. My WhatsApp number bụ 0805 7837672. I repeat 0805 7837672. Ka anyị gabazie n'iru n'isiokwu anyị ji bịa. Isiokwu anyị ji bịa n'ụbọchị taata bụ ndị ọgbọ na-eweta uke. Yes, ya nji wee kwuo ya etu a ka o wee nkwe nghọta. Then nke ọzọ sị wee necha vidiyo metụ aka na share button. Then ka anyị gabazie n'iru. Ihe ya aghọta na ya bụ gee ntị ma gee ntị nke ọma. You as a human spirit, ifuru etu esi wee nwee ndị enyi, ndị ikwu na ndị ibe n'ụwa nke anyị nọ ya, ọtụtụ ndị mmadụ nwere belong to otu dị iche iche, to association dị iche iche. Etu a ka esikwa wee nọrọ na mmụọ. Etu a esi nwekwa nwee ma age grade n'ụwa. Etu a ka esi nwekwa ma age grade na mmụọ. Ndị otu onye ka a na-akpọ ndị otu ndị nke na ha na-fraternize ya associates understand etu a ka o si wee dị maka na agwa gị na ọ ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe ka esi eme na mpaghara ndị ọzọ n'akụkụ ụwa gburugburu. Ana m achọ ịgwa ụlọ ụfọdụ ihe na-eme n'ụwa bụ inspiration of what is happening in the spiritual realm ka ndị mmadụ na-practicalize in the world of the physical. So ihe na-achịkọwalụ gị bụ na-enwere ndị bụ ndị ọgbọ gị ndị gị na ha ugbo ebilie njem, ndị otu gị, ndị iyi ụwa gị, ndị ọgbanje gị, ihe a niile ebụcha grup ndị gị na ha na-erikọ na ndị gị na ha na-ekekọ. So mgbe ọbụla etu o si abụ na nwanne gị na-eme travel, ihe m ji alaiki na-akụzi nkụzi adị m amụ ihe ọmụmatụ bụ ichefu ihe m kwuru taa akọ nkọ. Etu o si abụ na nwanne gị na-eme travel na-enyeghị anya na nwa gị na-eje nwanne gị na-eje mba ofesi ma ọ bụ enyi gị idupụta ya na airport wee sị ya bye bye. Ịghọtara ya? Etu a ka o si wee dị ha na mmụọ. Enwere ndị otu gị ndị gị na ha kpara n'ihi na-abịakwa n'ụwa ka ị bịa mee 1 or 2. Ịghọtara ya? Ọ ndị abatara eji awụ na a na-ekwu okwu gbasara ndị ọgbanje, asịghị na ndị ọgbanje nwere ike ịbụ ndị nwere ike sị na ya na-abịa n'ụwa na ya bịa na ọ dịrị n'ọdị ọsịsọ ya bịa na mmụọ ofu nwa ma ọnwa na-abụ zaa aha ndị mụrụ nwa ya nwụrụ. Ịghọtara ya? Ọ bịa na mmụọ nwa nwere ike mụcha nwa nke ịbụ anwa mụcha nwa n'udo blidi na-agbabụ ya, o nwere ihe ikwutatara ya ma nwụọ. Nwa ndị ya bịa n'ụwa ụbọchị ya mụcha na nwa anwa enwee complication ya nwa nwụrụ, nwa ya dị ndụ. Enwere so many things na-akọsi ya, bụrụ ya ka m bịara ịkọwata.
ma ana m achọ ịkọwalụ gị na-enwere ndị gị na ha kpara maka ọbịbịa the spirits gị na ha diskọsụrụ etu isi abụ na ị na-akwado obodo oyibo onwe ndị frend gị na ha tụrụ alụ ma ọ bụ ezinụlọ gị ịgwara na etu nsi chọọ ka ije m dịrị m na etu mmesi wee je na etu mmesi wee na ihe bụ intenshọn m ọ ya bụ njeghana weta 1 or 2 nweta na ego mmejiri ụlọ be nna m ma ego mmejiri ụlọ na township rụcha anya na m adịghị oke ijewe obodo oyibo onwe ndị gị na ha kpara maka ya etu akwadokwara mmụọ mgbe ị na-abịa n'ụwa ndị ihe niile ahụ ihe ị ga-eso n'ụwa bụ na ị nwere ike ịnọkọta ịfụkwa ndị nwere onyinye dị iche iche ịkọwa ihe dị iche iche ga-eme n'ụwa gị mgbe ụfọdụ erevilu olu gị enwere ike mgbe ụfọdụ erevilu olu gị ya as a mystic erevilu olu gị what you are going to pass through. Ngwa ndị nwekwara gift nwekwara ike iridi ya palmistry ịghọtago enwere some gift ndị nwekwara ya n'ụwa asọrọ m nọọ mmadụ niile na-akụwa maka palmistry nwere ya si gift. O nwere ndị na-agụrụ ya asị na-agụrụ akwụkwọ mana nke a abụrụ ya mana enwere ndị nwere ọ natara chi. On a very good day they can read the palms and tell you that line say akara abụrụ ofeke ọ ya batara ị na-eme top print na ya bank agwa gị na ị nwere na aka gị nwere unique ịbara afọ aka ga iwere ga na-eti na data gị na that top print ahụ o bupụta ya BVN details including your picture. Yes, so etu a ka ọ dị. So ndị awa gị na ha kpalụ na etu ị ga-esi wee je na etu ị ga-esi wee na ha anọ ka ya washers, ha bụ ya spiritual fans, ha bụ ya spiritual followers. Etu anyị si enwe followers now on earth etu a ka o siri bụ na mmụọ. Ndị a bụ ndị ihe ọma ndị ihe ị na-eme na-amasị. Ọkwa ọ na-agba anyị na-ekwu okwu n'ụwa isi na anyị na-eme invite friends and well wishers. Etu a ka ọ dị na mmụọ enwere friends and well wishers gị nwee ndị ọgbọ gị so ga-akọwaziere gị ihe kpatara na Ugochi tụọ na temple anyị adara eke ndị ọgbọ n'uke eke no ndị anyị na-eke eke bụ ndị amoosu na ndị akara oghere. You know why? Ndị amoosu na ndị akara oghere bụ negative vibes ndị nwere ihe ha pasta na ọ nwere ka ya akụzi maka ya o nwere ike echi niile ọ bụrụ akara oghere ka anyị akụzi. Yes, mana ihe na-achịkọwala gị bụ ha belong to negative vibes, so therefore we tie them. Ịghọtara ya? Mezie declaration dị iche iche wee gbudofa. Then mana ndị ọgbọ na-eweta uke. Gịnị bụ uke? Uke bụ those challenges, mpịawa azụ, pedalities. Yes, e nwere ike mmadụ nọgara asị na enwere ike example na ị na-apụ n'ilo kedu ihe m ga-eji mara gị atụ na yes na ị na-apụ n'ilo buru moto gị na-aga n'ilo out of carelessness your own, yes, not doing what is expected of you. You wee banye moto wee start ya moto gị and you refuse to fasten up, that is, you refuse to put your seat belt. I can tell you enwere agwara nke na any government parastatals and agencies are arms of government. Are arms of onye isi ala, and their duty is to maintain harmony and balancing in day-to-day running of government. So etu a ka esi wee create ka m ndị mmeji mara atụ road safety ka m were road safety mara atụ. Ndị road safety a ama na Nigeria atụtụ ndị mmadụ kpọrọ ha si nke ukwuu ọ bụ eziokwu. Yes, including my humble self. Mgbe m aghọtabara many years ago, I used to hate road safety so much. You know why? Because na their punishment, they will punish you to the core. Most of them. They will tell you to go to the bank and make payment and return the slip. So their process can even put your journey to a stop. Yes. On a very good day, original driving license, they can collect it, then book you and allow you to go. Mana whereby you are not with original driving license, I can tell you, they can put your journey to a stop. Naturally, in Nigeria, we all hate them.
But when they are more well understand there that these people actually they are our friends, our true friends. Because whatever they are doing is for their own good. So ndị ọgbọ ga-abụ ya spiritual associates, ya they are mates in the spiritual realm. So ọrụ ha bụ ịfụ na they play according to the rule. Their work is to make sure that you are playing according to the rule. Let me give you an example. In the spiritual realm, Abugoro na agba somebody follow the lay down process. Also, gbala na nkịtị. Anyị na-agụ akwụkwọ asịrị anyị na anyị nwere egwu anyị na-agụba ndị gbara ọsọ ndụ wee ruo n'isi n'ọha ka a ga-eji okwu mmeri ọkwa eziokwu. And ana machi ịgwa na field and track event. Ọ bụrụ na na hapụrụ ya on track. You know that's your track. Yes. That's your track. You know why they normally have track in track and field event? You know why? To curtail excesses. Yes. To make sure there is, even in that competition, there is still harmony. You cannot afford to be running here and there. And they must maintain sanity. So therefore, that is why when that line are drawn. And the KMK there is nothing like encroachment. Because by encroachment, if you do not mark that line, some people can be running zigzag. By interfering in another person's lane, it might be a form of distraction to the person and a form of blockage. Because when you leave your line and you are dancing in another person's lane, you might make the person not to concentrate. I understand. You can cause confusion to the person, and even running on the person's lane might slow the person's pace. So, in order to maintain law and order, and well lane, it was in the world of physical that even in track and the field and track events, no one maintain the lane. It was more. Before you were born, and we go lay down process. It is we have been doing. And you will never run into problem or challenges of life when you are on that lane. But I can tell you, whenever you leave your lane, your calling, what is expected of you, and venture into another person's lane, you will be penalized severely. So that is the work of road safety. Road safety, the Nigeria will hate them. But I also have to make sure that they are not abusing the law of road using. Because if everybody is allowed to do as he wish, people will abuse it. And therefore becoming another danger to other road users. So in spiritual life, you are expected to follow the right track and to do the needful. And make sure in whatever you are doing, you show love to other fellow people by not causing becoming problem or causing becoming a nuisance to others. So what you need is to maintain your lane. That's what spiritual is advising you. Now, those who are under all have all safety to maintain the sure that one give one of their own, that you do not form and become distress and disgrace to them. So what you need expected of you is to make sure that you are following the laid down process of natural laws and to ensure that you are applying the road, laid down road for you. Because by the time you are following anyhow road, by so doing, you will become a nuisance and to other road users. So, ndị Ogbonuke gị bụ ndị ọgbọ gị na-ewetara uke na-draw gị back when your excesses becomes too much. When you are not playing according to the rule. When you abandon what is expected of you. When you are just living your life as if everything ends here. When you are not living according to lay down laws to you. So by so doing, you are not doing what is expected of you. So,
ọgbọ na-eweta uke bụ ọrụ ha bụ to ensure that na gị nwere onwe gị na-follow normal process. So when you are not following normal process, they can discipline you the way road safety discipline other road users that abuse their roads. So ndị ọgbọ na-eweta uke abụrụ your enemy. The only thing you can do them is whenever you deviate and they bring bulala as a caution to you, what will you do? You show appeasement. You appease them. You understand? You appease them. They are not your enemy. Because when you go against the road safety laws for your own good, you will be penalized. And you have to settle. You understand? To make appeasement. To show that you are sorry. So the same thing goes to spiritual work. When you move against the natural laws, they will penalize you. So you need to do appeasement and to show that not gonna have that actually they are there for your own well-being. So what am I saying, Buna? What you will be doing is from time to time because they are not here to torment you for nothing. Whenever you go astray, believe in me, they are there to caution you. The way road safety will caution you whenever you abuse the laws of road using. So what I'm saying in essence today is understand that in Ogbonuke, actually they are bringing uke. Gini uke. Uke we have because when you are applying the road, you refuse out of your own self-wish or ignorance to put your seat belt. You know, seat belt is for your own safety, right? And when you refuse to do that, the road safety officials will stop you and penalize you. And after all, what they are doing is to save your life. I remember many years ago, I think the year 2003, that time I'm a contractor then. I'm into water drilling. I own my own water drilling company called Polanto Integrated Limited then. 2003, yes. So we are drilling borehole at Ndiowu. Ndiowu is after Oko. If you are following the club here, after Oko, Oko technique, you take by your right. You enter Ndiowu. So we are drilling borehole there. On that fateful day, I went there in the morning from Onitsha. I dropped some chemical for my boys. Then on my way going back to my house in Awado, Onitsha, immediately after Ibuku, I now dawned on me that I did not put seat belts. Understand? So I put the seat belt. Immediately I enter KTT. What I saw was so terrible. You understand? That is many years ago when I was staying with Yoko Obia. So, but to cut the whole story short, after the accident, the motor somersaulted 3 times. My seat belt is still holding me very tight. Had they been without that seat belt, then the whole vibration will throw me out. So what I'm telling you is, seat belt is for your own safety. So no more they will tell again or some kind of punishment, little punishment is for your own good. So embrace them and always do the needful. If you don't want those also, continue playing according to the rules. I can assure you it will be well with you. Can we see about in the next video? But what can I share about it? Can one nigga wear no kusi and kufita? So what am I saying? From time to time, tupu ajuke. Tupu ajuke. Eyotalia? Tupu ajuke. Makano nwere ụfọdụ ihe gasị na-eme. That is not expected of you. That is not expected of you. So whenever you do them, you receive bulala. So you can always pay your debt upfront. If you don't want them to put you to the square one. So you be smart enough to do the needful ahead of time. Can you see by the next video? But what can I share about it?
I want to talk about our family. We send the other message in the WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Like I say, or the one who got one case you pitching in.